Ndị ụlọ Ọka Capital Territory Development Authority akwadogo otu ụlọ elu nwere nkwago abụọ bụ nke arụ na-enwetaghị nkwado iwu na ndị nwe ya bụ Ọka Catholic Diocese na Isuanaọcha kansụl ime obodo Ọka North. Chibụzọ Okoye ji akụkọ a wee bịa ka o si gaa. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu oge a na-akwatu ya bụ nọ ka onye isi oche Ọka Capital Territory Development Authority bụ Maazị Osionuko mere ka amata na ya bụ ụlọ ha na-akwatu bụ iji dọ ndị ahụ na-anya akpa eni ozu ndị na-aga ezukọsiri ana ndị mmadụ na-eneghị anya n'azụ na chi ọjọọ na ụdị ha ahụ agaghị adị n'ọchịchị gọvanọ Soludo. Maazị Onuko mere ka amata na ya na ndị otu ya na-agbasizi mbọ ike iji na-enyocha ụlọ ọbụla ewu n'Ọka Capital Territory na otu esi lụọ ya bụ ụlọ ya na inekwa anya kesi elani aghara ma elu ụlọ n'enu ọwa mmiri iji mee ka akwụsịnata ya bụ aja akparamagwa nke ndị na-ele ana aghara na-eneghị anya azụ na-eme. Ọ kwara arịrị na ya bụ nwoke na-alụ ụlọ bụ onye adọgoro aka na ntị ugboro ka ọ kwụsị ọlụ, mana ọ gaghị ndị ọlụ ya ntị ma gaa n'ihu na-alụ ya bụ ọlụ na-eneghị anya n'azụ. Maazị Onuko mere ka mata na Ọka Capital Territory Development Authority n'aha bekee bụ ndị dịzi njikere ugbu a ịkwụsị mpụ na aghụghọ niile na-alụ ndị ọnyakpa eni ozu na-akpa niile ana ndị mmadụ ma gwazie ndị chọrọ ịzụ ala n'Ọka Capital Territory ka ha na-abịa n'isi ụlọ ọrụ ha dị n'Ọka iji nweta akwụkwọ ikike dị iche iche tutu ha egoro ana maọbụ lụba ụlọ site na Isuanaọcha nke dị n'okpuru ọchịchị Ọka North. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.